bụ Ngozi Obikwe na Ochi Osinachi nsụlọ ọkụ ka ọ bụ ya bụ Osinachi Ibekwe dị ochie bụ Ngozi Obikwe na aja nwa gị ụlọgo na olego na aja nsụlọ ọkụ Okechi ọchị ji ọkụ eli aja oge Okechi chi ji ọkụ eli aja bụ Ngozi Obikwe asị ka ịchọọlụ nwa gị ilo mmụọ chọọlụ nwa gị ilo mmadụ kenye nwa gị oke elubi ya aka ochu agbanye ochu a na-akwa na-agba mma ekwu anya wele isi wee lie aja wele ọkụ wee lie aja na ọka ihe esi wee meghelie ụzọ na ekene ka o nyere gị uchie tata bụ ụbọchị ikpeazụ n'ọnwa ikpeazụ n'arọ anyị si na ọdụgolu ya bụ Osinachi Ibekwe na mma n'ọnya bụ eze a na-eli akụ a na-abịa na gị uchie